Ekelele m unu ọzọ taa na Jesus Christ nke Nazareth. Amen. Inu echefukwala na ngọzi na-adịrị onye ahụ nke na-abịa n'aha onye nwanyị. Ya mere ọkwa ahụ onye nwanyị ka m ji bịa n'ụbọchị taa. Na-asị ekele dịrị Chukwu n'isi onye ọbụla nke na-anụ olu m taa na ndị nke na-afụkwa m. Afa m bụ onye a na-asọpụrụ Paul Chukwuemeka Chikwem. Abụ m onye ozi Chineke nke na-ejere Chineke ozi na CPM na Mkpirishi. Mana ịchọ ka ekwukọta ya Christian Pentecostal Mission International nke dị na Festac Branch, Lagos State. N'ụbọchị taa, ana m ekele Chineke n'isi ndụ onye ọbụla. Ana m ekele Chineke ọbụla otu si nye anyị amara. N'ihi na eweziga amara Chineke onwe ihe anyị pụrụ ime. N'oge maka oge nke fọrọ anyị kịta, achọrọ m ka anyị leba anya n'akwụkwọ nsọ nwee ike kpee ekpere pụwazie njem. Akwụkwọ Esta isi nke 2 malite na amaokwu nke 15, mana aga m agụ ya na Bekee tụgharịkwa ya nwa nchọnchọ n'okwu Igbo. Akwụkwọ Esta isi nke 2 malite na amaokwu nke 15. That's Esther chapter 2, reading from verse 15. Now, when the turn of Esther, the daughter of Abihail, the uncle of Mordecai, who had taken her for his daughter, was come to go in unto the king, he required nothing but what Hagar, the king's chamberlain, the keeper of the women, appointed. And Esther obtained favor in the sight of all them that looked upon her. So Esther was taken unto the king Ahasuerus into his house royal in the 10th month, which is the month Tebet, in the 7th year of his reign. And the king loved Esther above all the women, and she obtained grace and favor in his sight more than all the virgins, so that he set the royal crown upon her head, and made her queen instead of Vashti. Ka Chineke gọzie okwu ya n'mkpụrụ obi anyị n'aha Jesus Christ. Achọrọ m ka anyị tụlee ọbụladị n'isiokwu nke m na-akpọ iru ọma nke pụrụ iche. Iru ọma nke pụrụ iche, nke ndị bekee na-akpọ uncommon favor. O nweghị ihe a ga-eji tụnyere iru ọma. Chineke nye gị iru ọma, ọ bụ ihe ziri ezi. Ọ dị ekpere nwa Chineke ga-ekpe. Ọ dị ekpere nwa ọwụla nwa Chineke kwesịrị ikpe ekpesi ike. Ọ bụ Chineke biko n'ihe m na-eme, n'ọrụ aka m, na ọbụladị agụmakwụkwọ m, na ihe ọbụla m na-eme, ọgụdọ onye ozi Chineke. Chineke biko were iru ọma chọọ m mma. Crown me with uncommon favor. Were iru ọma nke pụrụ iche chọọ m mma. Chineke nye gị iru ọma, ọbụladị ebe ndị ọzọ jere ihe sere ha ike, ije dị a iru ọma ga-anabata gị. Chineke nye gị iru ọma, ije ebe a jụrụ ndị ọzọ ajụ maka ihe ọma, ije hala dị a ịbụrụ onye a ga-asị kedu ebe ọ nọ, kedu ebe ọ nọ. Iru ọma kwesịrị ka ọ bụrụ ihe nwa Chineke ji na-eje njem ụbọchị ọbụla. Ikwele ka ụbọchị ọbụla gafee ma gị enwetaghị iru ọma. Ebe anyị gụrụ ugbu a, ịmakwa ihe ọnwa ịbụ ọbụladị nwa odibo. Esther wụ nwa nwoke a na-akpọ ọnwụ ya direct. Ọnwa nna ya nwụgo, ma nna ya wụ ọbụladị nwanne Mordecai. Mana Mordecai wụ onye na-emepere eze ọbụladị gate, nke ndị bekee na-akpọ gatekeeper. Mana a sị na iru ọma si na gatekeeper kpọrọ nwa agbọghọbịa bụ Esther mee ka ọ bụrụ nwunye eze n'ala Shushan, ọwụ n'ala Samaria, ọwụ n'ala Israel, ọwụ na Jerusalem, n'obodo ọzọ. Nke a na-egosipụta na Chineke nye gị iru ọma, ma ị nọ n'Imo steeti, ma ị nọ na Anambra, ma ị nọ na Nigeria, ma ị nọ na Kafanchan, ebe ọ bụla ị nọ. Iru ọma nwere ka esi arọpụta mmadụ mee gị bụrụ ọgaranya. Ọ bụ iru ọma nọdị n'aka gị. Chineke were iru ọma chọọ gị mma. Ebe ndị ọzọ gara asị ya enweghị onye Igbo, enweghị onye ebe a, iru ọma ga-eme ọbụladị aga amazi onye bụ abụ. Esther awụghị onye Shushan, mana ala Shushan, akwụkwọ nsọ si ọbụladị ụmụ agbọghọbịa ndị na-enwebe mmekọrịta with nwoke ọbụla, nke ndị bekee na-akpọ virgin, ndị ụmụ agbọghọbịa na-enwebe mmekọrịta site na 127 provinces bịara
maka na eze si kpọta ndị wu virgin, ndị na-amabe nwoke, ụmụ agbọghọbịa na-amabe nwoke toruru etoru ịlụ di ka kpọtara eze from 127 provinces. Esta agaghị akwụkwọ. Esta wuo ọbụ nna ya wụhụ onye nwere ego, nna ya amaghị ya ama n'obodo mbanụ, kama ọ wee gatekeeper Mordecai. Mana Chineke were iru ọma chọọ ya mma, ya wee jee dịka ndị ọzọ siri jee. Ihe mbụ ụzọ Chukwu mere Esta hụ ọbụladị Hegai, onye dị in charge, onye nwe nọ ịkpọkọta lekọta ụmụ agbọghọbịa na ihe gbasara the king's palace, hụ Esta were obi ya dum nabata Esta. Esta ọ na-amaghị ọhụba Esta mbụ, na mbụ ụzọ ọ hụrụ ya ọ nabata ya. So ana m ekwu okwu taa n'ebe ọbụla ị na-aga ka iru ọma Chineke dị na isi gị. Ị na-agba moto, ị na-anya moto, ị bụ onye ozi ọma, ị bụ nwa skuul, ị na-arụ ọrụ bekee, iru ọma Chineke dakwasị gị taa n'aha Jesus Christ. The favor of God be upon your life. Esta bịa, Hegai anabata ya, were nọ chọọ ebe dị iche, ebe pụrụ iche nye ya. Chineke nye gị iru ọma, ndị mmadụ ga-anabata gị, ha ga-enye gị ebe pụrụ iche, a ga-enye gị ha na-enye ndị ọzọ. Enweghị ndị bekee na-akpọ preferential treatment. It takes favor. Ọ iru ọma na-eme enye gị preferential treatment. So enye Esta preferential treatment, nye ya nọ ihe ebe dị iche, ebe pụrụ iche. Ruzie mgbe ụbọchị ruru, ndị ọzọ na-aga na-ahụ eze, ha hụ eze ha nabata, ha hụ eze ha nabata. Oge nke Esta ruru, enweghị ihe Esta na ọ naghị lipo, ọ naghị tewe n'anya, ọ naghị tewe n'ụkwụ, ọ naghị short pant nke m ga-awụ eze hụ ma ha mawa gige mba nọ. Mana Esta sọsọ ihe o jiri jee bụ ihe Hegai nyere ya, mana akwụkwọ nsọ dịka o siri pụọ, iru ọma Chineke soro ya. Onye ọbụla hụrụ ya nabatara ya, obi ha dị nsọ tutu ruo mgbe ọ jere hụ eze. Eze ahụ Esta si mba, mechie n'ụzọ, achọkwa m onye ọzọ, nke ahụ nwaanyị nke m ga-alụ. Ọ ya ka iru ọma na-eme. Ya mere taa nwa Chineke, ebe ọbụla ị nọ, ana m asị njem ụkwụ gị, ọrụ aka gị, ka Chineke were iru ọma tee gị mmanụ n'aha Jesus Christ. Mana ka m gwa gị nke wee eziokwu, iru ọma ga-adịgide ọ bụrụ na ịnabata Jesus Christ n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ya mere taa ana m asị gị, mepere obi gị nye Jizọs, ịnabata Jizọs na ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị. Ihe awụ mmalite iru ọma na ndụ gị. Ya mere taa dịka ị na-apụ, dịka ị na-aga ọrụ, dịka ị na-aga ahịa, ebe ọla ị na-eje, ana m asị ka iru ọma Jehova dịkwasị na ndụ unu. Ka ekpere Chineke. Onye ezi omume n'ụbọchị taa, ana m ekele gị n'ihi na ọtụtụ ndị mmadụ na-akwụ nsọ iwere iru ọma bulie ha elu. Lee ụmụ gị, ana m ara ha rafee n'aka gị, na-asị gị Jehova nke usu niile nke ndị agha, were iru ọma dị iche, iru ọma pụrụ iche wee chọọ ha mma, ka ihe nweta bụrụ nke ha, ihe arụsị ike bụrụ nke ha. Onye nwe ka iru ọma napụta ha ọbụladị n'ajọ mmehie na n'ajọ ọbụladị plan ndị ekwensu niile. Ekele dịrị gị n'ihi na ama m na ị ga-eme karịa ka m rịọrọ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Udo Chineke dịrị unu n'aha Jizọs. Amen.